o kwesịrị na ndụ akwamike a na-aba akwa akwata nwa tụfuo ụmụazị akwatasịrị n'igo atụfusia ha. Biko si akwazina nọ ife nna ayọ. O kwesịrị na mmekọ nwoke na nwaanyị ya abụ ife dịrị di na nwunye. Enwere n'obodo machiri mmekọ nwoke na nwaanyị n'etiti ndị ntorobịa, obodo Indonesia. Ụfọdụ n'ime anyị for the news, illegal sex outside marriage na ha banụ gị ya. Na-enwetara anaghị jee nga. Ọgbọ ụmụazị anọcha na be gị, ụfọdụ enwero nne, ụfọdụ enwero nna, ụfọdụ na paakị ka a nọtụrụ ime ha, ụfọdụ n'okpuru briji, ụfọdụ na Nkọ street, ụfọdụ na uncompleted building, ụfọdụ na moto mebiri emebi, ụfọdụ na mechanic workshop. Ndegodo ụmụazị a mụrụ rapụ, ọ bụrụ ịmụ amụ bụ isi n'ọzụzụ. Ụmụazị niile abụ ndị kwesịrị ị na-agba bọyị. Ụmụazị abụ ndị kwesịrị ịnọ na mechanic workshop, ha kwesịrị ịnọ na carpentry workshop, ha kwesịrị na ebe a na-akpụ blọk, ebe a na-atọnụ concrete. Mba ụmụazị a, mana ife dominated mind ụmụazị na this generation anyị nọ na ya kịta bụ ife gbasara